Igbo ndị ọma na-ege m ntị, nke onye chi ya zere, achọrọ m ka Ijele speak. Eji maka Ijele speak na Eze Awọ na ee dada nwoke onye nke m na-amaghị ebe ọkwụ akwụ maka ụnụ ka m ji wee bịa. Achọrọ ka ụnụ bịa ka m ụnụ nọọ, ka ọ bụrụ ụnụ nọ n'ụbọchị nke tata, because ife a karịgo. Onye nọrọ na-asụtọsi ọnụ, onye nọlụ ọ na-ekwu ihe ọ na-aṅụrụ maka ya. Mgbe chọọ ka m jụọ onwe ya ajụjụ, mgbe chọọ ka m jụọ gị nwa na-ege m ntị, Ijele, kedu ebe ịkwụ akwụ? Kedu ka ị na-eme? Kedu ihe mbụ ị na-agbọ maka nnwere onwe ụmụnne gị na ụmụnna gị? Kedu mbụ ị na-agbọ maka ya? Eche m onye na-eme ihe, ọ na-enwe direction n'ebe a ka ọ na-eje. For your own case, aghọtara m ebe nke ị na-eje eje, because most time m watch your live video, ife m na-afụkarị bụ onye na-agba ịgbatakụ Nnamdị Kanu. Omekwa ha nke ọ bụ a fraudster, ọ bụla scammer. Ọwụ Nnamdị Kanu abụrụ scammer, ọ Nnamdị Kanu abụrụ a fraudster. Ọ ihe anyị na-ekwu maka ya, ọ bụ na ọdịmma ndị Igbo dị gị n'obi, I channel your energy to ihe dị relevant, nwee your own strategy, nwee your own plans, ka wee nwere onwe anyị, ka wee pụọ n'olu. But ana m afụrụ ya n'ebe ị nọ. Ife ji na-ekwu okwu a bụ maka ndị na-eshare your program, maka ndị na-eshare your program emekere any sense. All these live videos unu niile na-eme emekere any sense to me, emekere any sense. Nnamdị Kanu gwaghị na enweghị imeri, o kweghị imeri, enye gị point, nye gị direction. Nke ụrụ nwa ịpụta isi fraudster, ọ scammer, ka ihe o merụ, kedu ihe ọ scamụrụ gị? Just kwuo ya ka anyị nụ. Get straight to point. Ọ bụghị mmanya nọ na-ekwugheri. Ife nji wee na-ekwu okwu a bụ enwere ihe na-agbagharị na net, na social media, asị Nnamdị Kanu ee o ji wee kwukwa 215 na anyị ga-enwere onwe anyị, na anyị ga-enwe Biafra. The same thing ka ọ na-repeat kwa na 220, na anyị ga-enwerịrị Biafra this year, ka a na-echere ya na ọ dịrọ possible, na ka o si ere onye asị. Mgbe chọọ ka njụọ gị nwa na-ege m ntị, mgbe chọọ ka gị njụọ gị nwa bụ Ijele na Eze Awọ na-asụtọsi ọnụ na-ekwu okwu a, kedu ihe merụ na ihe ị na-achọ ịbụ n'ụbọchị nke tata na-ebubele when you are like 20 years at age, and ị na-edire m na by now na ya abụgo Dangote, dị ya akago Dangote sef? Because o mekwara m nwa na onwe m na-ekwu okwu when we are small, nsi before anyị eru 25 years, anyị apịakasị ya, anyị eburu ike. Mgbe esi ka njọ n'ụbọchị nke tata, ka ife mere na ibubeghị ike ahụ? My brother, my sisters, etu esi eche ife abụla etu ọ dị. Nobody's God. Mma nwere ike plan sia something, gwa gị with confidence na anyị ga-eme ihe a ga-ọdị otu ahụ. At end of the day, one way or the other, something na-eme lapụ. No does not mean that the person does not work towards that. Na-aghọta okwu m, na-aghọta my point. Ọ bụrụ ịsọtọsi ọnụ, ị na-agwa okwu, ị na-ekwu okwu with points. Unu asịgo na Nnamdị Kanu n'okwu na 215 na anyị ga-enwe Biafra. Ị na-ama ihe meziri o ji adọwa ọkọrọ? Ịjụkwana ajụjụ, ịjụkwana ajụjụ. Mgbe ka anyị gbakwa unu n'ụbọchị nke tata, mgbe ezi ka anyị nwere onwe anyị bụ Christians, na akwụkwọ nsọ anyị na-agụ, ụmụ Israel si n'ala Ijipt wee bịa n'ala Kenan, ebe Chineke nke usune nke ndị agha kwere ha na nkwa. From Egypt to Canaan bụ 8,482 kilometers, which is like some days. From Egypt to Canaan is just for some days. Ka ihe mere o ji wee take ụmụ Israel 40 good years iji wee bata na Canaan a na-ekwe ha na nkwa? Ka ihe ife ruru mere ya, ihe mere ya bụ. Ọ ndị sabo mere otu wedị otu ahụ. So ebe ji na-ekwu okwu a bụ Nnamdị Kanụ na-agba mbọ si gị that na ya enweta Biafra 2020. Ọbụla Chukwu okwukwe na-enwere ọlụ nwụrụ anwụ. Okwu otu ahụ, onye ọbụla etinye ya n'ọrụ, itinye ya n'ọrụ. Ọ bụ na itinyezi ya n'ọrụ, emechazi ọ bụzie na etu o si ekwu na ọ dịrọ ya ee n'obekwana ka o si ekwu. Ọ sị gị na ya enweta Biafra. Ụmụ apụchago his plans, o pụtago his plan on the ground, wee sie ka anyị gbaba mbọ, na anyị gbaba mbọ ọfụma na anyị ga-enweta ife anyị chọrọ. Ọ dị everywhere, you understand? Man na-enwe ike plans ya something nwee 100% assurance na ọ ga-adị otu a. At end of the day, o mee mistake, the thing agasa. Does not mean that na ọ bụla otu o si wee fịa. So kunu na-aghọta okwu m. O tekuru ụmụ Israel 40 good years. Ife ha plan na ha ga-aga under days, but o take ya 40 good years. What do you ka iche menụ ka ntọ ajụjụ a? Ife menụ bụ ndị saboteur, ndị ekwere na ekwere na ekwe ya apụta n'ụzọ aka ofu ihe, ma ndị si na ọkakwa mma na ha chekwa back to Egypt ebe ha si ka ife mume nwoke ma Moses ji ebe ọpụtafa ya ka ha bịa nwụsịa. Ofe ife a na-emekwa n'ebe anyị nọ n'ụbọchị nke tata. Nnamdị Kanụ, Nnamdị Kanụ, ee, ọ na-alapụta anyị, ọ na-emete ya. Ofu ihe a na-ekwu maka Nnamdị Kanụ ka ekwukwa maka Moses na Akwụkwọ Nsọ, Baịbụl ahụ bụ Baịbụl ahụ ka anyị na-agụ. Nna, ka anyị na-eche na ezigbo echiche na onye nọ na-akọkasị onye arụ, onye ekwu ka onye egwu abụrụ. Ee, o tekiri ụmụ Israel 40 good years wee ruo na Canaan land, obodo ekwe ha na nkwa. And ndị ka osiri bụ ndị saboteur merụ Chineke ji wee gbuo ha n'ime ọzara. Egburu ha, gbuo ha ebe ọ dị ukwuu n'ọzara. Nke tamuo tamu karịa, tamu karịa, saboteur apịa. Chukwu na-apịagbuo ya maka na ọchọọ Chukwu na-egbu na onwe ya n'ụbọchị to question God. Anyị malọ ịma na after the death of Uzziah, Isaiah saw God. Ịma na enwe ndị sobo ozere nwụ obodo wee dị mma. Anyị malọ isi na Nna dị ka ọnwụ na-eme nke ọ naghị eme nka ma oke maka na onye obi umeala. Ịma na enwe ndị sọpoziri iwu anwụ inwe anyị dị na-enwe ndị sọpoziri nwa anwụ. Ịma na enwe ndị bụ that na ndị na-hold this restoration of Biafra. Ịma na enwe ndị na-hold it down na ha deserve to die. Inwe idea ya. If you that na ọ bụrụ na those people a Chineke egbuo ha na wilderness, iche na ụmụ Israel ya abata na Canaan? Mba, ha ya abata na Canaan. Oke inwe idea ya. Iche na ha ya abata na Canaan? Ịma ha na-enwe ndị supposed iwepụ n'ụzọ ụzọ wee gherụ. After the death of Uzziah, Isaiah saw God. Ịma ahụ maka ya na-agụ Akwụkwọ Nsọ ọfụma ka ịghọta ebe okwu na-eje. O bụ ya nke a bụ nke izizi. Nke ịbụ ọ bụrụ gịnị? Ma ndị na-asị na Nnamdị Kanụ nwee strategy o ji eji enweta Biafra, ma parala mob news, onye nọ na-ekwugheri ejikwa na some people na echiche dị ha n'ime nwa na ofu mkpụrụ echiche dị ha n'ime na ya ama na ndị na-ekwu Biafra amaghị nke ha chọrọ achọ, na ndị IPOB amaghị nke ha chọrọ achọ. Kedu nke ị chọrọ gị na onwe gị? Ịbụ onye Delta na-etu esi gwa gị oke ịbụ Biafra a na-agba gị mgbe na ọ na-akụ na-ekwugheri enwe onye chọrọ ikwu na ha. I discover something in this life: if you keep mute, feel less concerned, people will take it as a dị okay. But ị na-ekwu na-achọ ka ị solve problems, people are na-agba gị tackle, people will never understand you. That's the reason why most people don't want to talk, because ibupụta onwe gị na-ekwu, ọ dịka ọgbụgba bụzie n'isi, ọ dịzị ka nwere ife ị na-get out of it. Wanyị na-achọ ka ịzọpụta some people, ị na-achọ ka ịzọpụta, ka unu zọpụta onwe unu. Some people echere enweziri benefit ị na-enwetazi iche. Nna, ka nwanne ife nọ na ka nwanne ife. Some people bịa na-asị na Nnamdị Kanụ nwee strategy ka efe ịchọ ka Nnamdị Kanụ mee oke ka o bụrụ gbube ndị saboteurs. Onye another option na ka o gbube ha nụ na ka e wee nwere onwe anyị, ma ọ bụ ka anyị jee ọgụ. Onye chọrọ na nwere strategy ka ụdị ọzọ, strategy ọzọ ọ bụla ịchọ ka o nwee. Every minute this young man nọ na Twitter na-etweet. Every minute this young man dey post about 800 and something countries. IPOB nọ ebe ahụ na-esekụrụ, na-agbasa ozi, ọ na-aga efe to control those people. Ichere ọ dị easy? Ichere ọ dị easy? Ka m jụọ ọgụ, ịnọ na-akụ na-ekwugheri onye na-control 100 and something countries. IPOB na control one person, na control ya. Ichere ọ dị easy? Nna, ka egbe na onwe ya eziokwu, isi na onwere strategies. Nwa agwa ya ga na-eji ekwu maka Jubril oke kenye ya ekwu nne maka Jubril, ka okwu maka gịnị? Ana m ajụ ya ajụjụ a, nna. Ee, ịmaghị na ebe a bụ Afrịka. Iche na ọ bụrụ na Europe ka Nnamdi Kanu na-eme ihe a, let me tell you the simple truth, by now anyị ka anyị nwetago Biafra anyị na-achọ. Not because of na Africa. Ịmaghị na anyị too wicked? Let me tell you, anyị dị very wicked. Nigeria government, it will difficult for them to let go. Instead mmadụ agwụ ka m gwụkwa the simple truth, ọ ga-adị difficult. Some people na-eche na diplomatic, gị use or whatever, ka eje na OAU, UNO, irughara dị asị gị jee nwee Biafra. Ichere etu a ka ọ dị? Ndị ma na ha iwetaghị agba ime ego na ha na-ege na Nigerian gọọmenti, ka njikere gị iji firuo na tina ọ ga-adị gị easy emekọta nnọọ kwesịrị na ịnweta Biafra. Ị ga-use a lot of strategies. Let me just put it in that form: ị ga-use strategies. Ịnọ na-aka ị na-ekwuwere enweghị strategies Nnamdị Kanu na-use. Ekwunite okwu Jubril, isi na ọ na bụ ọjọọ Jubril enye anyị Biafra. Oyi mara na Jubril nwere ike inye anyị Biafra. Ife a na-achọ bụ leakage. A na-achọ leakage Naijiria ka e wee baa ya ime, ka the world wee fụ na ihe ha na ihe Naijiria na-eme adịrọ ọnwụ. Ọ ihe a na-achọ. My dear, without those strategies anyị feel na enwere ife dị na ya, without those things, you are going nowhere. Strategies ya ha na-ekwu, Jubril, fake Buhari nọọ ya na-achị Naijiria. There is only way UN, OAU ga-eji wee gee gị ntị. O ichere ide ha na akwụkwọ lecha, jee wuje na UNO, ewuje na OAU, asa nọrọ gị Biafra, ịnarazie mba na ọdị possible. All weak points Nigeria, ọ ya leakage ka ị ga-eji wee hook ha down. Ịmalọ ọ ịmalọ ọbụla ịmalọ na ịnọ na-akụ ị na-ekwugheri, ị nọ n'akụkụ ị na-agba onye na-aṅụrị ihe o mere gị mgba, instead of nwe na ịba n'ụlọ mara ihe i mere onwe gị. Ọ bụrụ na ị chọrọ ịsupport ife a na-eme, na ị chọrọ ịsupport Biafra, imechiela ọnụ nwere ọnụ be gị na ee. Ijere eze awọ and nwoke dị nke na-amaghị ebe ọkwụ akwụ ụnụ maka m na-emere this video a. Onye agbara ọgwụ ya ṅụọ mara ife, you understand? Mara ife ka anyị nwee ike wee kpakọta onwe anyị ọnụ. Ịchọghị ịsupport Biafra, ị nọrọ ofu ebe. Ọ bụrụ na ị chọrọ ịsupport Biafra, pụta ugwu, pụta n'igbe anyị support, wee nwere onwe anyị. Ọ ihe m na-ekwu n'ụbọchị nke taata. So all this attack niile a, tackle niile a na-agba, o nwere ebe ọ ya ebuje anyị? Enwe uru ọ ga-abara anyị? Oke enwe uru ọ ga-abara anyị?